Ọpụpụ isiokwu nke itenaanị. Jehova wee sị Mozis, Bakuru Fero, gwa ya okwu sị, Otu a ka Jehova, bụ Chineke nke ndị Hibru sịrị, Zipụ ndị m ka ha wee fee m. N'ihi na ma ọ bụrụ na gị onwe gị na-ajụ izipụ ha, ma ị na-ejigide ha, lee, aka Jehova dị n'arụ anụ ụlọ gị nke dị n'ọhịa, n'arụ ịnyịnya gị niile, na n'arụ ịnyịnya ibu gị niile, na n'arụ kamel gị niile, na n'arụ igwe ehi gị, na n'arụ igwe ewu na atụrụ gị, ajọ ọrịa nke na-efe efe, nke dị arọ nke ukwuu ga-adị. Jehova ga-akpa oke n'etiti anụ ụlọ Izrel na anụ ụlọ Ijipt, ọ dịghị ihe ga-anwụpụ n'ihe niile ụmụ Izrel nwere. Jehova wee debe mgbe a kara aka, sị, Echi ka Jehova ga-eme ihe a n'ala nke a. Jehova wee mee ihe ahụ n'echi ya, anụ ụlọ Ijipt niile wee nwụa, ma n'ime anụ ụlọ ụmụ Izrel ọ dịghị otu nwụpụrụ. Fero wee ziga, ma lee, ọ dịghị ma ọbụna otu nwụpụrụ n'ime anụ ụlọ Izrel. Obi Fero wee dị arọ, o zipụghịkwa ndị Izrel. Jehova wee sị Mozis na Erọn, Kpọrọnụ n'onwe unu ntụ oke ọkụ nju aka abụa, ka Mozis wụkwa ya n'iru eluigwe n'anya Fero. Ọ ga-aghọ uzuzu nta n'elu ala Ijipt niile. Ọ ga-aghọkwa etuto na-agbapụ mgbapụ n'arụ mmadụ na n'arụ anụmanụ n'ala Ijipt niile. Ha wee kporo ntụ oke ọkụ guzo n'iru Fero. Mozis wee wụọ ya n'iru eluigwe, o wee ghọọ ihe etuto na-agbapụ mgbapụ n'arụ mmadụ na n'arụ anụmanụ. Ndị odeakwụkwọ dị nsọ apụghịkwa iguzo n'iru Mozis n'ihi ihe ọfịfị ahụ, n'ihi na ihe etuto ahụ dị n'arụ ndị odeakwụkwọ dị nsọ na n'arụ ndị Ijipt niile. Jehova wee mee ka obi Fero dị ike, o geghịkwa ha ntị, dị ka Jehova gwara Mozis. Jehova wee sị Mozis, Bilie n'isi ụtụtụ, guzo onwe gị n'iru Fero, sị ya, Otu a ka Jehova, bụ Chineke nke ndị Hibru sịrị, Zipụ ndị m ka ha wee fee m. N'ihi na ọ bụ na mgbe a ka mụ gaje izite ihe otiti m niile n'obi gị, na n'arụ ndị oru gị, na n'arụ ndị gị, ka i wee mara na ọ dịghị onye dị ka m n'ụwa niile. N'ihi na ugbu a m ga-esetịpụworị aka m, were ajọ ọrịa na-efe efe tigbu gị na ndị gị, e wee zopụ gị n'ụwa. Ma otu ọ dị, ọ bụ n'ihi nke a ka m guzoworo gị, ka m wee mee ka ị hụ ike m, ka e wee kọkwa akụkọ aha m n'ụwa niile. Ị nọ na-atụli onwe gị elu dị ka obo ihe imegide ndị m ruo ugbu a na ị gaghị ezipụ ha. Lee, dị ka mgbe a echi, m gaje ime akụ mmiri igwe dị arọ nke ukwuu ka o zoo, nke akụ mmiri igwe dị ka ya na-adịghị n'Ijipt site n'ụbọchị a tọrọ ntọala ya wee rue ugbu a. Ma ugbu a, ziga, mee anụ ụlọ gị na ndị niile i nwere n'ọhịa ka ha laghachi n'ụlọ ọsọ ọsọ. Mmadụ ọbụla na anụmanụ ọbụla nke a ga-ahụ n'ọhịa, nke agaghị achịkọta ha n'ụlọ, akụ mmiri igwe ahụ ga-adakwasị ha, ha wee nwụọ. Onye na-atụ egwu okwu Jehova n'etiti ndị oru Fero mere ndị oru ya na anụ ụlọ ya ka ha baghachi n'ụlọ. Ma onye na-etinyeghị obi ya n'okwu Jehova rapụrụ ndị oru ya na anụ ụlọ ya n'ọhịa. Jehova wee sị Mozis, Setịpụ aka gị n'iru eluigwe, ka akụ mmiri igwe wee dị n'ala Ijipt niile, n'arụ mmadụ na n'arụ anụmanụ na n'arụ ihe ọkụkụ ọbụla nke ubi n'ala Ijipt. Mosis wee setịpụ mkpanaka ya n'iru eluigwe, Jehova wee nye egbe eluigwe na akụ mmiri igwe, ọkụ wee na-ejeru ala. Jehova wee mee ka akụ mmiri igwe zokwasị ala Ijipt. Akụ mmiri igwe wee dị, ọkụ na-anwudekwa onwe ya n'etiti akụ mmiri igwe ahụ dị arọ nke ukwuu, nke ihe dị ka ya na-adịghị n'ala Ijipt niile site na mgbe ọ ghọrọ mba. Akụ mmiri igwe ahụ wee tigbue ihe niile nke dị n'ọhịa, ma mmadụ ma anụmanụ, n'ala Ijipt niile. Ọ bụkwa ihe ọkụkụ niile ọbụla nke ubi ka akụ mmiri igwe ahụ tiri. Ọ bụkwa osisi niile ọbụla nke ọhịa ka o tipịara. Naanị n'ala Goshen, ebe ụmụ Izrel nọ, ka akụ mmiri igwe na-adịghị. Fero wee zie, kpọọ Mozis na Erọn, sị ha, Emehiewo m ugbu a. Jehova bụ onye ezi omume, ma mụ onwe m na ndị m bụ ndị na-emebi iwu. Rịọnụ Jehova, n'ihi na o zuwo, bụ ọlụ Chineke n'akụ mmiri igwe ndị a. M ga-ezipụkwa unu, unu agaghị eguzokwa ọzọ. Mozis wee sị ya, Mgbe m si n'obodo pụọ, m ga-agbasara Jehova ọbụ aka m abụọ, egbe eluigwe niile ga-akwụsị, akụ mmiri igwe agaghị adịkwa ọzọ, ka i wee mara na Jehova nwe ụwa. Ma gị onwe gị na ndị oru gị, amawo m na unu aka atụghị egwu iru Jehova bụ Chineke. E tikwara flax na ọka bali, n'ihi na ọka bali nara oko, flax na-ama ifuru. Ma etighị ọka wit na ọka spelt, n'ihi na ihe ahụ etoghị. Mozis wee si n'ebe Fero nọ si n'obodo pụọ, o wee gbasara Jehova ọbụ aka ya abụọ, egbe eluigwe niile na akụ mmiri igwe wee kwụsị, a wụsịghị mmiri ozuzo n'ala. Fero wee hụ na mmiri ozuzo na akụ mmiri igwe na egbe eluigwe kwụsịrị, o wee mehie ọzọ, mee ka obi ya dị arọ, ya na ndị oru ya. E wee mee ka obi Fero dị ike, o zipụghịkwa ụmụ Izrel, dị ka Jehova kwuru site n'aka Mozis.